eziokwu, obi ndị Igbo, obi eziokwu. Ihe anyị ji bụrụ Igbo bụ na ọ bụrụ na anyị metie anyị agwa onwe anyị. Ọ bụrụ na anyị emeteghị anyị agwa onwe anyị. Maka na otu onye kwuru okwu sị na ọ bụrụ na ikwu ebe a gachara nzukọ onye ọbụla na-achị ọchị na ikekwere ya ekwughị eziokwu ebe ahụ. Akwana ya na-eme mgbe ụfọdụ ya bụ na ị na-esonyere anyị na oge Imeobi a ị na-afụ na mgbe ụfọdụ na-eme ka a na-enwe nghọtahie dị agha onye a na-eme ka a na-aba mba ihe anyị niile anyị na-eme bụ ka eziokwu wee pụta ihe. Eziokwu na uche nke m nwere ike ọma mgbe eziokwu na uche nke m maka na ndị isi gara ifu enyi onye metụ ya aka n'ụkwụ ọ sị na-eyi agbaka onye metụ ya aka na mkpụrụ anya ọ sị na-eyi epeka. Ya bụ na ebe ahụ ị nọ n'ahụ ebe o si tedobere ogo ka ọ hụdebere. Ya mere biko anyị anabata unu n'oge Imeobi nke ụbọchị tata. Mata na Imeobi bụ mmemme ahụ ebe anyị ji na-ewetara unu ọtụtụ ihe dị iche iche metara ndị Igbo ma ihe gbasara omenala ka anyị si ebi na ọtụtụ ihe ndị ọzọ anyị weta ya anyị tinye ọnụ ka anyị nwee ike ịkọwara onwe anyị na nke a dị mma na nke a adịghị mma. Imeobi, obi eziokwu, obi ndị Igbo, obi eziokwu. Esi m Enugu na-anata otu mbọchị na-abata na Anambra abata n'otu obodo ka m si Enugu abata wee fụ ka ha abụ ndị mmadụ gbakọrọ wee na-agba mkpọnana wee gbaa ya 21. Njụọ gịnị ka a na-eme? A na-agba ọfala ka ọ bụ igwe obodo ka a na-eduna. Asị mba na ọnwa ya a na-anụ anụ ka a na-akpọnata. Njụọ ọfala mba na nke a bụrụ na ọ dị eme ka ezi ife ji abịa ji fụọ ome. Ofu onye nọ n'akụkụ mmatụ ihu m kpọọ m ogbu ọja nzọ nsị ya gịnị na-eme ọkpọghị m n'akụkụ wee kọwara m ọwụ na nwata nwaanyị a na-anụ anụ di ya na-emewe ọfụma. Na-emezi ofu nwanna nwoke di ya bụ kọzin ya ọ chọrọ n'ije obodo oyibo ọ gaghị nata ya na ya biri eji enwecha mma efu mbọchị bata nwoke na-agba ọbara efuri ya ruo n'ụlọ ọgwụ edonye nwunye ya jee n'ụlọ weta ife nwa ọ pụkwa ndị naba n'ụlọ di ya nọ n'ụlọ ọgwụ na nwa eburu ozu nataruwe obodo gbakọnata nwanna di ya eni bịara biri ha si na di ya di nwaanyị ya gwara ya na ya ejidego nwunye ya ka ọ na-etiri ya nshi na nri mana ọ yọrọ mgbaghara ya ma na ọ ka ya aka n'ihu ime etu a na o nwekwa ife mere ya si jide nwunye ya n'aka ya dị ya asị ebe natakwa eburu ozu nata obodo gbakọ na-akọ ife akọcha asị na nwaanyị ya aṅụ mmiri ejiri si ozu dị ya ahụ nwaanyị nwa mmiri ejiri si ozu ahụ akpata m oyi wụrụ nke kwuru ya ọ bụghị na ọ ṅụrụ mmiri ejiri si ozu ahụ eche m onye ṅụcha iyi ahafụghị iyi gbuo ya abịakasịkwa na nwaanyị ya hapụrụ ha n'obodo na onye esi obodo hapụ ewere n'ebe ha nọ were na-agba ebe a were gbafe ofu ọnụ egbe were chụọ nwaanyị na nwa ya nwoke ajụmadịghị ese nwa nwoke ọ mụtara kwesịrị ibuchi okpu nwanna di ya abụ ya wekọrọsịrị akụ na ụba dị ya mma fọfọ deke na onwere n'Ọnịcha ma ụlọ nwere na 33 ụlọ obi na ya dịka odogwu maka nwoke batara ego ma ụgbọala ya ka o jiji eme odogwu nwaanyị ya na di ya bụ na-ata afụfụ na-emekweni ka di na nwunye gbara aka na were ihere were aka dị na mana n'ikpeazụ mara ọ na-ebe ajarecha oshiba ife eji emeji ife ahụ ụbọchị ahụ bụ na otu mbọchị ka ọ gachara afọ 9 nwanna di ya bịa saba asịsa n'ọya bụ onye tinyere di ya nwanne ya nwoke nsi wee bo nwunye ya na ya ọ na nwunye ya dị n'ọjụ na ife di ya nwere na-agụkwu ya ka ejigbo nwoke chụmina nwaanyị ka ife niile wee ruo ya aka ka a na-edufu nwaanyị ya asị na ụmụada mgbakọ nọrọ na-ana ya wee dupu ya bọchị ahụ ụmụada niile yi akwa ojii ụjụ ka ha na-eru bọchị ahụ maka ụbọchị ahụ ka a ruru nwanne ya di nwaanyị nwụrụ n'ụjọ wee nwee ike nabata nwaanyị mana asị na ka eruru ka agbata nwaanyị mgbe nwoke na-asa asị nwaanyị bịa sị na nwaanyị bịaruru na baụndịrị ebe a nọ dupu ya na ọ gafete sị na ebe ahụ ga-eyi evute onye na-asa asịsa evutekwana ya ebe achịchiche agbasaghị anyị mana ife ka mkpa bụ na ka emechaziri sị na nwaanyị ya anatakwa ewere sị na tufu nwaanyị abata na a ga-aga meghasị ego ya n'agbanyeghị na anaraghị ngọ gbaghasị ya nkwụ dịka esi agba mana abịazie n'ebe ahụ ga oke ebe a nọ were gbapụrụ ya egbe were dupu ya na a ga-agbasi mkpọnana 21 ya 21 gun salute mbọsị ahụ ka ịfụziri ha mbọsị ahụ ka njekwuru ife na omenala ndị ọzọ sie n'ọya ka a na-eme bọsị ahụ mfụ na ụmụada ihe adịghị ebe ọchị mana ụmụnna onye ọbụla na-enwe aṅụrị ụmụada anaghị enwe aṅụrị njụa gịnị na-eme asị na akwa arafa nche akwa ụjọ maka na ife ba kwesịrị ime
mgbe a na-achọ ebe nwaanyị ebubo na mgbe a na-edupu ya eme ụmụnna na onwefe njụzie nwoke m ụmụnna eche m ụdị ife a mee na anaju ese onwe ihe ọsọ ọnụ ekwuchi esi m na ebe a ka ya madobere nsị ka anyị wepụta ya ka anyị tinye ya n'okwu biko nụ soro na ntinye ọnụ na ya Imeobi obi eziokwu obi ndị Igbo obi eziokwu okwu a bụ otu ọkpụrụkpụ okwu n'ime ife ndị na-eme n'ala Igbo ihe ndị na-eme n'ala Igbo tata mana ebe o ji na-ehutekere anyị bụ na abịa anya na-etu ọnụ na ifu nwoke Igbo na-enwunye anya na ọ na-enezi anya na ọ na-eme nke a na ọ na-eme nke a bụkwa eziokwu tata anyị chọrọ itinye ọnụ na nke a na-adị emeta ọfụma nke izizi ọ bụrụ ha na nwoke gbabiri nwụọ ọ nwaanyị gbure ọ bụrụ ha na nwoke nwụọ gbabiri kedu nke bụ ikuru mmiri eji ụzọ ahụ ewere inye ike nke ahụ ụmụ nwaanyị ibie nọkwa ụmụ nwaanyị ibie sokwa n'ihe chụpụrụ ya ya bụ na nke a abụghịzi na ụmụ nwoke na-emegide ụmụ nwaanyị na ụmụ nwaanyị sozi na-emegide ụmụ nwaanyị biko ụwa ihe a na-eme ụmụ nwaanyị na nwoke nwụọ ebe ọ bụ na nwaanyị nwụọ nwoke nwere ike mewere onwe ihe dị mma nabatawa ndị ọgọ nara ebe ego izu na-ene okwere anya ka e nwere onye sketi dị ya mma ya bụ ihe biko ka anyị tinye ọnụ mana nwoke nwee ke nwaanyị ka m dobe ụwa ka ebido n'ebe nọ nwoke nwụọ ebu onwe nwaanyị ebubo oke na ọrụ dịara ụmụada bụ iji ụkwụ chọba ihe dara mmiri ụmụada nwere ohere ịpụ zipụ ndị okenye nọ n'imeba si ha jee ije jee jụọ ajụjụ ihe ada eme na nkịtị ọ bụ sọsọ inye ha tii rọrọ arụ ka ha ya na-anyụwa na-enye ha ololo bred na nwanne ha nwụrụ onye rụọ orie ntakata anụ gburu ọkụkọ ụta na-atawa ọkụkọ kpara aja ụrị ya bụrụ na ndị Igbo ga-amụta ịhụ nwanne ha n'anya udo ga-adị ebe ihe ndị a niile siri gbado ụkwụ wee puo mịa mkpụrụ chaa daa bụ gịnị anya ukwu ịbụ na karakara bụọ karakara zọọ onwe gị zọtọ onwe gị ijebọrọ ataghachi n'akụkụ nwanne gị ọ nabatakwa gị n'obi ọcha ị chọzie ka ị rie thank you rie very much na ọ bụrụ iriri sọsọ thank you rie very much hapụrụ ya nke fọrọ afọ ọ dị ndụ mana ejibe nke fọrọ afọ okwe m odidi mana ọ iricha ihe niile ahụ igbukwuo ya ije gbadi ya aja redi ebe a ka ndị be anyị si nwee ajọ afa imekọta na-eje ihe dị ka ahịa gwa nwanne gị ma ọ nebọgụ n'ihi na-eje ahịa n'iji milion ọ na-eje ahịa n'ihi mere nke a na ị na-akwado nke a echi ọ ya ezipụ ndị ya abịa napụghị ego ahụ ma gbuo gị egbuo ihe ọbụla mmadụ na-eme n'ụwa nwere after effect ụkpaka ruo mgbe ya ọgbọwa Chineke ga-enye gị ogologo mgbe ka ị mara na ị ga-echegharị n'ihe ọjọọ ị na-eme mana ọ bụ na ị chegharị mbọsị ibu ya ga-adadoghị kpam ịbụ ọkarakara ịnụ bụ ọkarakara na onwe ebe iji azụ eje Imeobi obi eziokwu obi ndị Igbo obi eziokwu ebe nsogbu na-adị bụ na ụmụ nwaanyị bụ ndị ụmụada kwesịrị inye aka si mba bụ ha na-ebu ya n'isi na ọ bụrụ na ọ daa na nwaanyị ibe ha nwere etu o si nwee okwu ha na-achụ na nwaanyị na-agaghị jụ ase na-eme ihe dị elu na-enwe na aṅụrị ikekwe unu na kịta dịka ụwa kwuru anụkata ụmụada kwesịrị ịga jụọ ase nkwụdị asọ nọrọ ana na anyị na-ekwu ihe bara uru ama na a na-ekwu ihe bara uru ọ ihe bụ onye bụ mmekọta okwu na-enwe ka o si wee gbaa isi anyị ajọ ọrụ maka na ọzọ ya ka ị ga-eji na-aṅụ mmanya na na-ekwu okwu ọ akwara ịbụ mmecha eketa ọtọ
ụwa ha mechakwara rere gbara unu ekwu okwuru ha na nwankwo taa kpọọ maka saizi mpụ ozona biko ya bụ okwu ihe anyị ga-eneba anya n'ime eburu ibu ọ dịkwago ị na-ene nke iburu m ihe n'obu onye cheghị iko ya o juru ya hafụ ya nwoke m ozu one ogbu ọja ọkwa na ịkụ ịchọ ọkwọ gị na ya ha na-akụ n'isi ozona ọ dị anya ukwu ọ dị ọnụ mma ụnụ bịa ebe ụdị mpụ na-ebi ofutetere litas ọbụzi hachara m ife na mmanya iwe aka ya na-aya gị ụnụ ka etuto ọ dị mma biko ọ dị m ka anyị ga-emechi iri na-ebute nkwụ na-abịa n'oge Imeobi maka na afụrụ m na a na-ekwu okwu nkwụ dị ha na onweghị ka ekwute hapụ nkwụ mana ihe anyị ga na-eme bụ ka arụ ọnụ n'anwụ tupu erie na ndụ sịrụ ọnụ biko anyị ga-ahapụ nkwụ ka anyị kọọ n'ubi anyị bịara ma ya bụrụ okwu anyị na-ekwu tata maka na okwu a bara ezigbote uru biko anyị na-ekwu na anyị na-emenyere ụmụ nwaanyị anyị mana nke a tara akpụ nwankwụ dị asụ m ga-achọ ka itinye ọnụ n'okwu a ọ dị mma Igbo ndị na-ekiri anyị na-anụkwa ọnụ anyị ị na-anya ka ụbọchị taata dị tụmadị n'ebe ọgbakọ ụmụ nwaanyị dị ụmụada inyom ndị ụfọdụ na-akpọ ya anụ ụfọdụ na-akpọ ya anụtara dị mgbe ọbụla nwoke nwụọla ọ bụrụ nwaanyị nọ n'ibe oyibo na-akpọ receiving end onwezi nwoke ya aya ahụ ọnwụ ha ọnwụ ya egburie achọrọ ibe ya ebe nwaanyị ji na aja omenala nwekwere ka o si wee debie eziokwu na nwoke nwụọ nwunye eruola ya uju ebe a ha nwaanyị nwụọ anakọ ejidete nwoke iru uju ka nwaanyị amachie ya bụ ije aja ma nke a ma nke ọzọ mana ọrụ nwoke asị mba o ruo nwa mba na onye mere ya gbajebe agụụ egbuo ụmụazị n'ọya ya na-akụta ihe anụ aka ụmụ nwaanyị so akụtakwu akpụọ nwaanyị isi ọtụtụ ụmụ nwoke anaghị akpụ isi na ọnwụ ebe nwa ejikwa nwaanyị ọ nọ izu ole ọ bụrụ izu ọnwa ọnya ka ụfọdụ ka ndị si eme ka m na-akọwa n'ụdị dị iche iche ịma Igbo dị na dabandabam omenala bụ na dabandabam ebe nyozie ụwa a emetụla ya aka kedu ife bụ na ewelite okwu ọkwa n'otu anaghị ajụzi ese enweghị anya dị anya n'ime ama na ijegwodo n'akwụkwọ nsọ ndị eze na-achịta ọfụma onye ọbụla nwechara onye na-enyo iri ya anya n'obi asị nọ ndị amụma anọ awụwa afa ndị be anyị na-awụ ugiri ka a mara ife mere mmiri ji bụ opi ụgbọ mana ha gbakọtacha ha ife niile azụ ọ maka ejighị ụbara enwe mara nke bụ enwe arụsị agbakọtacha ife niile azụ ịfụ na anyị na-eme ife a na-akpọ mete dobere echi ụwa ya emetụ n'aka n'anya ukwu ụmụ nwaanyị ọ na-adịfa ịma marakwa na ndị a na-atọ ụzọ mgbe a na-achụpụ ya nwaanyị enweghị ori obi aṅụrị ịma anya ụwụ dị adị n'ime ụmụ nwaanyị enweghị obi aṅụrị nna di ya na-arụzikwa fọdụki buru ya na dipụ na-anata nzukọ abụrọd na-anata ọ dịba na-adị ụmụ nwaanyị ụfọdụ a na-ara ikike ịnụ na nwaanyị anaghị emebe ọfụma a na-enwe ọṅụ anya ukwu ndụ na-eme enyi nwaanyị ọbụla na-achọ ya na nwoke mechie enyi ma gbasaa ya bụrụ na nwoke na-anaghachi azụ eri ya hafụrụ ya ma ọ na-ji ya n'azụ onye ọzọ bịazie nya baba akị ka ọ na-adọba so ụmụ nwaanyị kwesịrị itiribe anya ọfụma anyị a na-achịkwa na ụmụ usoro anyị si etinye anya n'opi were enyo ibe mere nọ Imeobi obi eziokwu obi ndị Igbo obi eziokwu ọ dị mma Igbo ihe nna anọkọta ana m eche bụ dịka etu a anụ na m nwaanyị anọkọta kịta mmadụ asị m nọ nwunye m gburu m ikekwe ama m etu ọ dị mana ama m na anụghị m ajọ nwaanyị amakwa m na anụghị nwaanyị ga-aka obi gbuo m maka ihe ọbụla maka na ihe ahụ ọ ga-ahụ ọ bụ ego ka ọ gịnị o so na-eri soro na-akpata ọzọ bụ Ugwumba asị na the days are evil
ụwa na ụmụ nwaanyị adịchakwa ha ihe nji na-ekwu ihe eji m nke m maatụ onye ka eji eji m na-eme ụmụ nwaanyị na-esi nwaanyị ga-enwe mmiri eji esi ozu. Ọzọ bụ ihe a na-ekwu cherunu ihe a na-ekwu na nwaanyị ọ bụrụ na nwoke nwụọ o mekwuru m maka na nne m ozugbo ọ na-anwụ ozugbo nna m na-anwụ ọ kwara ya n'ụdị omenala ọ bụrụ ihe na-eme mgbe ahụ enwego mgbanwe dị iche iche abịa sụso ofu akwa ahụ oyi mbọsị ahụ ka ọ na-abụrụ oyi gide oru n'abalị ọ mara akwa ọzọ saa ya mmiri ya ka oyi yie ya mkpụrụ ọnwa ịtọ ọ bụrụ na asị kpaa ya ọ pụọ n'ezi ikene ya o merụghị aka etu a mgbe ahụ anyị pee mpe anyị bịa na mmiri ịfụ nwaanyị yi akwa uju bịa na mmiri ọ dabanye n'ime mmiri ọ bụrụ omenala ọ bịazie enwere onye nwata ọ fụrụ n'ime mmiri onye ihe na ahụ nwata aga kutelie mmiri bugotelie o buru nawa o ruo ihe dịka ọnwa ịtọ a na-eme usoro ozu achịpụta ihe ọbụla nwaanyị ahụ mesara aka ma ọ bụ ihe ọbụla o yiri n'ahụ n'ọnwa ịtọ ahụ gara aga buru ha niile gbaa ya ọkụ na nke a ndị ụka metara ya maka ndị ụka emeela ka egbusisia ụfọdụ n'ime ihe ndị a mana a na-emeghachi ebe ọ bụ na ụmụ nwoke ọ bụ na nwaanyị nwụọ na nwoke ama mgbe eto ahụ nwoke anwa ha anwa si na ya na-anọ n'ụlọ ọnwa na-abụ ọnwa ịtọ maka na nwunye ya nwụrụ ụfọdụ ụmụ nwoke n'ihi ịhụnanya na ya na nwere ike mgbe ụfọdụ ọgwọja okwere iwe ana m abịa n'ebe nọ nwoke nwere ike dịka nwanne m nwoke mgbe nwunye ya nwụrụ ihe omebu na ọ bịara hapụ isi hapụ afọ ọnụ ya ọ na-eyi mgbe ọbụla ifu ya enwenetara ihe ojii dị ya n'ahụ mana ọ na-aga ebe ọbụla dị mma ọ na-erikwa ihe ọbụla dị mma ọ bụkwa na nke ọzọ gụọ ya ọ nwekwara ike ọ bụrụ na ọ na-eri mana abịa ekechie nwaanyị anyị esoghị n'ime obi anyị esoghị na-akwado usoro ụfọdụ a na-eme na-akpụ ya omenala si na-eji na nwaanyị kwa maka nwaanyị ịkwado ya ụbọchị enwe ndị iwe na-eti na maka n'oge mana biko gaa n'ihu. Nke bụ eziokwu bụ na ndị be anyị sị na ana na-azụ anaghị azụ onwe ya na-aba n'aka ndị iro ọ na-aka mma na-azụ ana azọkwa onwe ya maka na ile anya na okwu anyị na-ekwu ụmụada anaghị eme okete ndị a na-anụ bụ inyom ọ na inyom ndị ma ọ bụ anụtara dị ka ndị si asụ a na-akwụ ha agba mbọ nkefe ife nweziri bụ ụmụada ji akpa ahọrọ nri amerebeti ike n'ụtụtụ egbo ife ogbogbo bred chiere bụ ụzọ nri na-atọ tụfucha eji ya egbuwe okwu anụ ebu ife ebe ha ka adagwuru nke na nwaanyị ibe gị ka e yi ejikọrọ na o ji aṅụ mmiri ejiri kwụzu ịgba nkịtị tụba nya nọrọ n'ebu na-ekwe agwa gị na nwaanyị ibe gị n'obodo ife dị ka ụmụ nwoke tụgboro ya achị ọ bụgodo eziokwu ka e kwuru o yi enwenata elu unu chizọ nwaanyị ibe unu dịka ada ibe unu nwaanyị ọbụla bụ ada n'okwu ebe ọ bụrụgodo inyom ọ na n'ebe a ọ nwere ebe ọ bụ ada kedu oke na ọrụ ụmụada gaba na-agbachikwa mbọ maka ị na-atụ ụmụ nwoke ụta na ihe ọ na-eme adịghị mma etu esi akpaso ụmụ nwaanyị aja ụmụ nwaanyị na onwebe anyị kwurube na ọ dịghịba mma maka onye a na-egbu egbu na-ezọrọ ọrụ ya onye a na-eme mmegbu na-enwenye aka ya nakwa ekwu onye mmiri na-eri na agwa wefeta ka onye ji agụfeta ya were nwere ebe o jidetere ya ejisi na ọkụkọ na-agbagide anyị gbawa n'ọkpa ka e nwee ebe ụmụnna jidere ya aka ụmụada anaghị agba mbọ ọbụla ije ọtụtụ obodo fụ ebe a na-eme nwaanyị ọ bụ nsọ ka ozu nwụrụ enwere mgbe ya anọkọta ebe nwaanyị ji na aja na nwaanyị ome nke na eme nke na ikekwe ofu onye ichie maka ndị ichie aya anọkwa n'ịcha ofu onye ichie ya oyi edi na ọjụ ebe eji na aja sogharịrị ikekwe izu ụka ole mana gara aga anyị kwuru maka nwaanyị nke di ya nwụrụ nwanne di ya chọọ ịkụchi ya ọjụ enwere eziokwu afụtacha anya ya maka mgbe ụfọdụ nwoke abịa na iwere ife dị ha nwaanyị jụ ọ bụrụ nwoke chiri aka ya deta akwụkwọ ahụ ọ na-adịghịla ihe chiteta ya a na-abụ nwaanyị ji na aja were daba mana nwaanyị bịara hebe ya ohe na usoro ya ji dobe ya ivu n'agbanyeghị na ebe nọ na-ekwe ha n'usoro onye rụọ ya rie mana n'eziokwu na mmechi okwu a na nchịkọta nke m obodo ọbụla na-emegide nwaanyị na-achị anya ụfọdụ omenala dịbe anyị kwesịrị ka akpa anyị aka nwaanyị nọ n'ụjụ na di ya nwụrụ nwoke kwesịkwuru ịnọ n'ụjụ na nwunye nwụọ echetara m mgbe nne m nwụrụ nna m so anyị nọ n'ihu oche na-anara izo
n'agbanyeghị na nwa mmadụ one ma na enwere ike mmadụ dị ikwu ya n'aka mgbe ụfọdụ asụsụ chere bịakwe m mana ọ bụrụ na ọ na-avụrụ ụzọ m nna na nọ n'azụ azụ ewere ihe gebichie ịjọgbu n'inye ego ibi na ntọ mana enwere ndị nwere ike ịbịa ekenekwuo nna kwụ ya n'aka tuo ya papa aza mana nna ihu ebe edobere ya ụmụ nwaanyị adị mmadụ na-abanọghị o jeghị eri ihe ejirikwa ụzụ mana ụmụ nwoke o nwere ike ode nwa mmanya ndị gbọtụrụ na ọ dị ya ka ọkwụ nna aka mmiri racha ihe na-azụ fọtakwa nkụbụchi anya ịma ibe mere iji egbu ya egbu Imeobi obi eziokwu, obi ndị Igbo obi eziokwu. O nwere nke njere nwunye ya nwụrụ iwe fụzie ka ụmụ nwaanyị na-ebe ka akụ ndị o debesịrị ebe ha debesịrị ya na ha dị na mma ụmụ nwaanyị wee na-ebe ka akụ nwoke wee bịazie na biye onye a na-akwa nwunye jee na rumu nke a mezie ya jee na nke dị na mgbago mezie ya jee na nke dị n'ụlọ elu mezie ya were ka inye onye nke ọzọ were ka inye onye nke si Lagos bịa were ka inye nwaanyị nke si Ọnịcha tụsasịta ha ị mara n'ime abalị otu a ka o si agụ ha sensusu o sira nke onye apụta o jesira nke onye apụta o jesira nke onye apụta mgbe tinye ebe onye nwunye ya nwụrụ chifo n'ụtụtụ ejebe mọchụarị ejebelata nwaanyị ndị enyi ya niile ahụ agba gburugburu ha ekweghị ebe akwa omego ha arụ ọchị anya ozugbo na-ehichi ya anya si isi oke ozugbo ihe so nwunye gweri ịgbanyana ka ọzọ agba anyị izuzo anyị na ya eche na uche anyị na ya iji ekwu gị na enyi ọsị na ọ na-ewutebe na ndị gagwa na ndị enyi nwunye ya iji ama na ndị enyi ya onye aghọrịrị ka agbara nkwụ dị ọsọ ị ga-enye anyị okwu mpịachi na ihe gbasara mmanya akaji onye m gụrụ oke mmanya na-eti ọnụ n'okwu bịa ọ dị mma biko onu m na-asụ onu achọghị m ka anyị na-ekwu okwu na-aba mba ebe a UGWUMBA gbadogo maka na ebe a bụ Imeobi ndị Igbo biko nwakwọ dị asọ kedu ihe ị nwere ikwu na mpịachi dịka anyị na-apịachi okwu a ife nwere ikwu kwere na ya bụ okwu bụ na ụmụ nwanyị ọkwa hụrụ ka a na-egbu ọkụkọ na-atụ ya marakwa na olu echi ọ bụla etu o ya adị ya maka ụmụ ejiri bụ ọkwa ka ejide bụ ọkụkọ nke ịbụọ ụmụ nwoke onye nwere nkapụ ya biko dododo belata ya ọnụ ya bụzi na onwe ka o si dị anyị agbacha ahara bobe nwaanyị ji na aja ka anyị tụọ na aga n'ala were ọkpa na-achọ ibe dara mmiri ka udo were na-adị ekene m o nweghị ihe ọzọ m na-ekwu karịa ịgwa ụmụ nwaanyị na onye a na-azọ onwe ya egbube unu zọba na onwe unu maka aja na-azụ ụmụ nwoke onye emezina nke na o nwekwara nke anyị kwụsịrị anyị na-ekwu na ọ raịtị anyị anya bụ na ọ bụchaghị raịtị anyị maka na onye asị na ọ ya bụ ya na-achị obodo ndị ọzọ sobe ya esobe o ji asị na ekwutere mma mana onye na-achị nwa emekọtasị na ọbụghị ji achịzi baba na gịnị mere a na-emewu unu zọba na onwe unu nọkọ n'ọnụ kwube na okwu n'owe okwu ekene m unu mbe ka akpụ na-agafe ama nna ya ọsụsị rapụ ya a na-azụ ya zọgide ọsụsị rapụ ya ka ya kene egoro ya ama nna ya ndị ọzọ ndị ji esi na ama rapụ ya emekọta ofu anụmanụ osisi hapụ kene ya n'ebe ka ọ gba eje ewee rapụ ya ọ dọrọ ahịhịa higbuo si werezie ya gaba na onye ọbụla bịara ebe a ga-ama na okorobịa na ihe mere biko onye ejighị ije ya kpụọ nshinshi ọsọ onye ibi ya ghara kpụọ nshinshi ọsọ nwaanyị a na-emegbugo na-ajụ kpamkpam si na ada eme ya eme nwoke a na-emegbukwa na jụ kpamkpam onye na-ekele nwere ite ya ada egbu ya egbu na masịrị ya nwa eso onye na-adọkpụ ya na ya sịrị ya ama ngazi na ama mbụ ya n'isi biko ndị Igbo belatani ofu onye azara afasị belata okwu belata kenani okwu demen
demenụ ụmụafọ Igbo dịka anyị na-apịachi ọnọdụ a enwe na-asị onye ọbụla biko ị mara na ebe eziokwu nọ na-apụta bụ na ọ bụrụ na imete nke ọma asị ajaghị ike, ọ bụrụ na imekwanụ nke ị na-ada emetacha asịghị mba na nke ha dabaghị. Ọnọdụ anyị dowere ụmụ nwaanyị anyị n'ebe ọ gbasara ịkwa ozu maka ọ bụrụ na unu leta n'ebe anyị si bido bụ nwaanyị eji maka ebubo ụgha wee chụpụ na be di ya, o wee nọ afọ 9 naanị na be nne ya tupu eziokwu wee pụta ihe. A wee na-atụbeghị anya kedu ihe kpatarụ na ụmụ nwaanyị ibi esoghị zọwa ya gawa ije mgbe ya bụ ihe mere, kama na ha beghara onye ọbụla ha ọbụghị m otu ofu ụbọchị ọ bụrụ ya. Bụ na ihe anyị na-emegbe bụ na ana Igbo anyị ụfọdụ omenala dị agha, ọ kachasị omenala metụrụ ụmụ nwaanyị. Biko o metụrụ anyị esoghị m akwado ndị nke na-eme women liberation na women ihe na mba nke ahụ adaba, kama na ihe ọbụla gbasara na a na-eme ejiri maka omenala maka na abụ m nwoke megide nwaanyị ọ dịghị mma. Maka na enwere m nne m bụ nwaanyị, ọ na-ana anụrụ m nwaanyị, ọ nwaanyị ka ọ bụ, amụtara m ụmụ nwaanyị. Ọ bụrụ na atụ ọgwụ mbọ na ọma ndị mma, ọ bụrụ na ị chọọ ịtọ m mbọ i buru ụzọ tụọ onwe ka ị mara ka ọ na-atọ ụtọ, mara etu o si atọ. Igbo bụ Igbo, ọkụ anyụọ na anyị ga-anwụsọ nwere ebe a onwe na-asị ọ bụrụ na anyị nwere ihe anyị tinyere ọnụ ihe ọbụla bụ uche gị zipụtara anyị ozi ka anyị wee were ya wee mụbọ ya kwuo na nke anyị bụ n'obi na nke anyị kwuru ekwu. Biko n'aha ndị niile nọnyere anyị n'ụbọchị taata ka anyị ji na-asị unu biko ọ ga-adị n'ụgbọ ọzọ ka emesịanụ.